na-agwa Eziechine Ezeonyia anyị abagodube obodo Agbọ ihe anyị eme ma ọ ga-agba ma ọ niile dịkwa na ụmụneke na-abịa ebe ata n'obodo Agbọ akwadogo steji mana anyị chọrọ ije saịda agoshigodo unu ka nkwado shi agagodo n'akụkụ ebe nwa ka anyị na-eyi unu update na-ekwana ewe kanopi atiela ebe a enwe ndị atiela kanopi ebe a ọ bụ abụ ihe anyị nọ kịta unu ya ahụkwa Kongo nọ n'ụba ya Kongo biko ndị ihe gwa ya aha gwa ya ebe ishi na ihe a na-emeta nwa mụnwa bụ Chukwu mgbe na-eje Ogbuefi oke nwa na amụrụ ọha na-eji mmanụ mbụ Kongo mana ebe Ogbuefi mbụ oke nwa na amụrụ ọha papa anyị nwụrụ n'ụba na akwa Eziechine 105 years nke nye nri nyochie enyi nke ọ na-erikwere anyị ga-erigbedo tata so n'ọbịa bụ ihe anyị nọ tata nwa bụ onye obodo nwanne m nwoke ihe ọzọ anyị na-ajụ gị bụ ndị ihe na-agwakarị ndị na-abịa n'elu n'ụtanwu na-eme ha ndị ọfụge na-agọ n'isi ha ihe m na ya ha bụ udo ihe onye jikwa ebe ya were na ya ka na-ekpe ama na mmadụ ha si m onye ka bịakwa nwa n'ihe ha si na ihe anyị na-eme adụ ma nya biko onye metụ omebi ụlọ ụzọ nye erute na-erute na ọ ga-adịrị nwoke zọrọ ọkpa ebe a mma dụrụ nwaanyị zọrọ ọkpa ebe a maka na nka ka a na-abịa zọrọ mmadụ nọ n'ụwa nkịta na 5 years abụ ụzọ bụ ozi ụmụaka bụ ọgụ so na ọka ọ dụrụ nwoke mma dụrụ nwaanyị mma mana ndị ka isi hafụ Naijiria azawa Kongo ọ ka onye na-emekwa ọnị ede anyị na-ekene nkweghị biko gwaka anyị aha gị na aha a na-eto ndị ha na-eme ebe a onye nna ya nwụrụ mgbe gara aga anyị bịa anyị kwanyere nna ya so ndị awụleshu anyị akpụ ihe unu ya egbo wele ihe anyị emere ndị Ogbuefi taa a ga-akpụnye ndị Ogbuefi ofe ehi na ofe ede egbuo ya mee ya ka esi eme ya anyị ewere oke nke ruru ha ma nyekwa ya anyị adịghịkwa ehi anyị ekene gị biko ihe ọzọ anyị na-ajụ gị bụ ndị ihe na-agwakarị ndị be Eziechine mgbe nna ha ụlọ akụ nọ ezigbo ọdịm nwoke tụkwara onye Ogbuefi otu anyị mgbe ahụ ọ nọ ndụ o so na elders anyị nwere a na-akpọ ebe anyị na-eti Ogbuefi ebe ka o okay so kekwana ọfụ na-agọrọ ndị si ebe dị iche iche abịa n'ele ha taa ọfọ m na-agọrọ ndị niile na-abịa mmemme anyị na-eme taa n'ọnọdụ ka ọ dị ka ọ nọ ọnọdụ ka oriri ka anyị na-eri ụkwụ ọnwụ na onye ji bịa ọ ya ka ọ ga-eji na ọgwa na iji ụkwụ bịa na-anadụgo ndị obodo ha chịkwa banyere ha na iwu na ha bụ na kọntraktị anyị ekene gị ya baala gị anyị na-achị gị deme gosi ihe dị iche iche ị na-aya ịhụ na ewere ndị nọ saịdị a so a ga-esete nkwe dị anyị na-ekene unu ndị anyị ekene gị ndị ihe na-agwa ndị be Eziechine taa ihe mere bụ na ndị be Eziechine ọmụ na ha bụ Ezeonyia ọ bụghị ihe gbara Chineke gharị ka ọ dịbe oke bụ ka ọ dịbe ọgịnị anyị ekene gị ya baala gị anyị ekene gị une m ndị ka ime ọrụ agadokwe ndị ka ihe si aga ebe a
ọ na-aga ọfụma ịfụ na ọ bere ahụ bere ada dị anyị Eziechine ọnya bụ odogwu nwoke gba ọgwụ kanala anyị ekene gị ndeme o abalị gị anyị ekene gị biko gbaka ya aha gwa isi ya na-emechi aga anyị na-eme ọfụma ọ na-aga n'iru ọ na-aga ọfụma ihe anyị na-emebe akwa anyị na-ekwu ihe a na-emechi aga Amaokwe TV ọmụbaka enwebe n'ụmabi nke izizi so onye na-eme ihe bụ nwunye anyị nwoke anọ the oldest man ka a na-achọ ịkwata anyị akwafu ya obodo so ọ ihe ọma bụ nwoke na 100 and something anyị agụta mmadụ ole n'ụdị na-eke n'ọrụ 100 and something so n'ọba anyị bụ ome ekenekwe ya baala gị ya unu eme ekene gị Amaokwe gwaka anyị aha gwa anyị ka ihe a na-emechi aga bụ Agụji amaji Umuabi anyị bịara ịkwa elu nna anyị nwoke na ekweli ya because onye nwụrụ papa anyị okenye okechu n'ishu and ọbọsọ na ọ bụ oke nọ na ahụ gbachiri ike before ọhafụ so all solution of life so anyị ji obi anọnye anyị wee na-akwado ihe a na-eme anyị ekene gị deme o unu eme anyị na-ekene gị gwaka anyị aha gwa anyị ka ihe a na-emechi aga eji malụ m n'Enugu ihe a na-eme na-aga n'ahịa ọ na-aga n'ahịa ọfụma anyị ekene gị anyị ekene gị deme o ya gwa anyị aha gị Ogbuefi Enugu ala anyị bịara ịnọnyere wa brọda ọnwụ nna ya everything na-aga n'anya ya anyị erigo dị mmanya ka a na-anwụ bifo anyị n'oyiha ya pụọ jesiwe mmụọ anyị ekene gị nne m gwa m ka o si aga gwa m aha gị ka a na-eme edo mma ọmụ abụ Ogbuefi maka ibe ya ezigbote nwanne anyị ka anyị na-enyere aka enyemaka ka anyị nọ ka ọ sị na okwu ochi adị eme mgbu ghọtago ka anyị nyere aka mpe enya bụ ezigbote mmadụ ghọtago ma mee enya bụkwa nne m ochie mụ na taxis mụ na echila ọgụ na ọmashịkwa gị gbasa so biko ya na-eme dam ihe niile na-aga na ụta ebụla anyị na ebe a na ọ kọmitii ndị bịara inyere ya aka ka eme ka ụchọ na everything ga n'udo ka anyị zọkwala nka because 105 years abụghị 100 days 105 years anyị si wee nọrọ ebe a na anyị ga-adị ndụ ka nka n'aha Jizọs amen ka anyị na-agwakarị ndị na-esonyela Amaokwe TV ka anyị na-agwa ha ka anyị na-agwa ndị na-esonyela anyị na TV ihe na-agwa ha bụ ha na-ekiri ya bụ ihe onyonyo na ha ga na-amụtakwu ya ebe ahụ anyị ekene biko anyị ekene gwa ya aha gị gwa anyị ka o si aga akwa mba ojo baba amụ onye Umuabi mụ na ata ịbụ nebo bụkwa nwanne papa ka a na-akwa ebe kuo taibo odogwu ọ kwachara nna ya ọcha eji m ya m na-agbafụ ya amụ onye Umuabi ọ nebo m ka ọ bụ asị m na ọ ya agazi na Jizọs ka abụ ya amen anyị ekene unu